nwegasịrị ọtụtụ uru ịsụ asụsụ Igbo na-enye ndị mmadụ, mana ọnọgide etu a ọ dịka onye a na-agwa ya sụba asụsụ Igbo o mmegbu ka ọ bụ na ịmụta ya bụ asụsụ Igbo ị na-asụrụ ya mmadụ. Ọ bụ asụsụ kwesịrị gị onwe gị a na-eme gịnị a na-asụ ya maka na ọ bụ ihe ejiri mara gị. E nwere ọtụtụ uru dị n'asụsụ Igbo. Nke mbụ wee bụrụ abịawụ na asụsụ Igbo a na-etonite, ọ na-enye aka ịfụ na omenala ndị bịara ha, ihe ndị na-eme ọ dịara ha, maka na asụsụ Igbo so na omenala anyị, o so na ihe eji mara gị. Mana mba, mgbe ọ bụla ị pụtara bekee akara gị mma, ị na-agbago bekee, ị na-agbada bekee, nke ahụ ị na-asụkwu ị makwa ihe ị na-asụ. Ifu mgburi na mgburi ka ụfọdụ nne na nna na-asụrụ ụmụ ha, go there, drop it there, leave it there, stand up. Ị ga-afụcha ndị bi na mba ofesi ọ na-asụrụ ụmụ ya asụsụ Igbo, ọ na-atọ m ụtọ maka na ọ maara ihe ọ na-eme. Gị nwa na onwe gị bi n'ime ofu obodo rụzie ebe anyị na-egburikọ ya asụrụ ya nnọọ ka esi dị gị mma. Asụsụ Igbo na-eme ka omenala ndị dịara ha. Ị ga-afụ ndị Igbo na-abụ nọkọrọ ọnụ, ọdụ oge anya na mmadụ na-aba bụ ndị Igbo, ịfụ ha na-asụ asụsụ oyibo. Onye a na-asụ bekee ka ọ sụkarịa, onye a na-asụ bekee ka ọ sụkarịa, ha na-egburiki ya na-asụ ya. Mana ịma aṅụrị ọ na-enye gị na ị gara na mba na-abụghị ala Igbo, iru ebe ahụ naanị asụsụ onye ahụ sụrụ, ị nwere ike na-asụ oyibo maka na ị mara na ị nwere ike ịfụ onye Igbo. Enwere ike isi n'ogide wee fụ onye Igbo ebe ahụ, obi atụọ gị isi, hei nwanna ka ị mere, ọ dị mma. Ifu gị na onye ahụ abụrụ nwanne, gịnị kpatara ya? Ọ bụ asụsụ jikọtara unu ozugbo ahụ. Ya bụ na ekwela ka ndị mmadụ sị gị na ịsụrụ nwatakịrị Igbo bụ na ị na-akpọghachi nwa ahụ aka azụ. Asụsụ Igbo amaka, ya bụ gbaa mbọ fụ na ị na-asụ asụsụ Igbo mgbe niile. Ka emesịa nọ ndị nke m.